Ogbo Sowe bụ ebe wakpo anyị won Nigeria. O village ọbụla kwadebe eyila akwa ọcha. N'elu na anyị bịa nabata ndị oyi anyị. Anya emehọ na anyị bịa na ga-ese non dimitis. That is goodbye till we meet no more. In 1970, anyị bịa ka ije zụta ndị agha Nigeria. Bịa bulu egwu. Anyị mara na ọ bụ a game of death ka ịba n'ime ya. Nọ na iluzi wagadazi anyị n'ebu. Bịa singula ụmụ nwoke niile out. Ụmụ nwanyị bịa this side. Oge ka anyị afụzi. They open fire. We will go machine gun gahube our people. And they were slaughtered in thousands. Anyị nwa bụzi ndị nwe ike ịgbapụ ni bụ ndị ozu dakpudo n'azụ. Obero n'ebe a. So nke a na-ekwu ife a. Ofu onye afụ m si mbanye na moto. Abanye na moto. Amụrụ na nwekwa another killing field in the CMS n'Ogbo Sowe. Abịa n'ebe ọ na-ene ụmụ nwoke ka wajukwa ụmụ nwoke anyị. Wabịasị anyị gwa grave. Wabịasị anyị face ya the grave. Wasị anyị start saying your prayer. Ekpele ka na-ekpezi with other people. One Land Rover land ya. Oblubab Ali, my classmate na New Better College Onitsha. Ofuzi, I'm saying, Sonny, what are you doing here? He said, you know I'm from Masaba. It's to join my people. Ose mumu banyana moto zibo. He commanded me. Abiam banyana jeep where one other person, John Okonya, Amabanya. Anya the car drive from here to that place. They opened machine gun. The whole people there were mowed down. Ndị niile bụbu ụmụ nwanyị na-enifa. Ọ bụ ilu na-abọsa ozu maka nwa niile eji akwa ọcha. Ịbọsagide ozu fụ nke ịmarị. Ibuluje ni ya. Ị na-aga ifudene ka ọ nọ n'enu mmadụ na pọnchị afọ ya. Ndị agha basị na onye nụsị ọgụ ọkụọ isi ya. Nwanụsịgo ọgụ gbue ndị be anyị nụ. Mana ụmụ nwaanyị anyị abịa jee agha nkefa dịka nwaanyị. Ndidi aga ya nwudo ofu general Babangida. Ọ bụrụ Mrs. Babangida. Okpotolia ụmụ ife inwe ogbogu onye egbu ilo anwụrụ General Duba bulu first lady and a number of them evugia attract equal development to Asaba. So now they won the war and we won the peace. Ife na gwa Nigerian government bụ na ọ dịka adị late. Nigeria dịka akwụ ụgwọ waji ndị Asaba. Onye gbu ọchụ ọkwa ọchụ. Wabịa akwa ọchụ agbu.